ihe ọgụgụ dịka Pọl degara ndị Rom isi nke 8 bido n'amaokwu nke 31. Gịnịkwa ka anyị ga-ekwu n'ihe ndị a? Ọ bụrụ na Chineke dịrị anyị, onye ga-emegide anyị? Onye ahụ nke na-azụdoghị ọkpara ya nke aka ya, kama ọ rara anyị n'ihi anyị niile, ọ ga-esi aṅaa ghara inyekwa anyị ihe niile na amara ebe o were siri onye ahụ nye anyị? Onye ga-ebo ndị Chineke rọpụtara ebubo? Ọ bụ Chineke onye na-agụ ha na ndị ezi omume? Ọ bụ onye bụ onye ahụ nke ga-ama ikpe? Ọ bụ Kraịst Jizọs onye nwụrụ, ma nke karịrị, e mere ya ka o si na ndị nwụrụ anwụ bilie, onye nọ n'aka nri Chineke, onye na-arịọkwara anyị arịrịọ. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya nke Kraịst? Ọ bụ mkpagbu? Ọ bụ oke mkpa? Ọ bụ nsogbu? Ma ọ bụ oke ọnwụ? Ma ọ bụ ịgba ọtọ? Ma ọ bụ ize ndụ? Ma ọ bụ mma agha? Dịka e deworo ya n'akwụkwọ nsọ sị, n'ihi gị ka a na-eme ka anyị nwụọ ogologo ụbọchị dum. A gụrụ anyị dịka atụrụ ogbugbu. Kama n'ihe ndị a niile, anyị na-emeribiga oke site n'aka onye ahụ nke hụrụ anyị n'anya, n'ihi na emewo ka nkwenye ma ọnwụ ma ọ bụ na ndụ, ma ọ bụ ndị ozi, ma ọ bụ ịbụ isi dị iche iche, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ ihe gaje ịdị, ma ọ bụ ihe dị iche iche, ma ọ bụ ihe dị elu, ma ọ bụ ihe dị omimi, ma ọ bụ ihe ọbụla ọzọ ekere eke, agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Nke a bụ okwu onye nwe anyị. Agụkọ iche elekwa ya. With my Savior, ever need to
of his hand. In the hollow of his hand. In the hollow of his hand. I am safe, whatever may betide me. In the hollow of his hand. When we cry, my soul, when we labor, for this God, my affection see there. I know him ever in the hollow of his hand. In the hollow of his hand. In the hollow of his hand. I am safe, whatever may betide me. In the hollow of his hand. In the hollow of his hand. In the hollow of his hand. I am safe, whatever may betide me. In the hollow of his hand. I call Jesus aka. Amen. Biko anyị chọrọ ịba n'oge dị oke mkpa, oge a ga-enye aka ịgba ama gbasara mama anyị late Lady Victoria Ayogu. So na anyị ga-ewe mmadụ ole na ole, mgbe mmadụ abụọ maọbụ atọ, ndị maara mama anyị ọfụma, ndị ga-akọ akụkọ gbasara ije ozi ya mgbe ọ nọ ndụ n'ụwa. From church maọbụ ndị enyi na ndị ikwu na ibe ndị mara mama nke ọma, ọ bụrụ na ị nwere aka ịgba ama ị ga-enye wenye aka. Not from the family now, not from the church, St. Peter's Church, Okpuje, na ụfọdụ ndị enyi. Ama mma na aghọta ihe m na-ekwu n'enyasa ha. Asị m na oge oru nwechaba oge inye aka ịgba ama gbasara mama anyị. So o nweghị ndị mara mama. Praise the Lord. Praise the Lord. Achọrọ m ịkọ akụkọ ịgba ama banyere mama anyị, Mommy Lady Victoria Ayogu. Onye anyị ji maka ya wee nọrọ ebe a. Ihe ndị wee chọọ ịkọ akụkọ ịgba ama banyere ya dịka nsi mata bụ ihe Chineke ji ya wee lụ na ejemozi m oge m nọ na Okpuje arọ one na one gara aga. Onye mma bụrụ bifo mgbe tara aka bụ di ya Sir Christopher Ayogu, mara since 2006 oge m na-alụ catechist na St. John's Oniyi. And so for many years, from the wife until I was posted to serve at St. Peter's Church, Okpuje, 2018. Echeta m nke ọma
the very first day, I packed in as the vicar of St. Peter's. I got to see here na moto. I found a vehicle drove in. Moto bata. Where it were bata na palo. And one of them introduced herself as Victoria Ayogu. I want to tell you was no Munye Scriptural Ayogu. Yana Diamond, where that person, no about Diamond. So wait here, Makana Messiah for a very long time, but I had not known the wife till then. So I went to Genesia and called Batara, even for the very first time, just to welcome me. Obayaka Wedia, Ubugasi Helena Wedia. But that was by the way. From there, a relationship where Manited, where Gaba. Here, Marama Kaniruna Ntoya, but now Ntoya were all about selfless sacrifice. Because here na Kawakita, or through life experience, Mara no Kutu de Neba, I confirm ya. This is not what I am doing here. Here they put out photo confirm ya. Here Chotoland Wanya in Marama Kaniru, or Dim to Obiri. And don't go be the book Gabara Ottoton Maduru. One of them in Chotra in those days. But only one man, 1 year Okpuje. You go smart, thank you. Ban politics there. So, any area some slots, he was before the man in Onya Oroden both Lady Ayogu. I was monitoring. Omodo yesi na family ya. Indigent people from Okpuje, and all of them were taken. After some time, I was that scholarship. We see in an immediate family where put the names. Mano Garato indigent members of the community and took their names. And they were taken, and some of them were given scholarship. I have heard that some of them have graduated now. Even also one chocotarabona, in kept Kama Kaniru, for the Okpuje, the Korono. However, they prefer to live together, cluster together purpose. I don't know why anyway, but that's their way. You know, so because they have the Korono. Onye ọbụla mara ibe ya ọmụrụ onye na-amara ka ibe ya si eme. Now, due to the because a na-aga na-akọkwa akụkọ onye ọbụla na-akọ akụkọ banyere ibe ya. Mana ka all the months nọrọ n'Okpuje serving as the vicar of St. Peter's. Akụkọ niile m na-anụ banyere late Lady Ayogu bụ naanị akụkọ ihe o mere ndị mmadụ. I was listening to hear anything negative against her. I never heard. One day, after the end of the microphone, join them mad on a church, I was church service. Where you have because I didn't hear anything negative against her, unlike what I hear about other people. So, and the cardinal studied no Obamwanya is very bold. It doesn't matter who you are. He feared no face. He could tell you the way you are, whatever he wanted to tell you, he could tell you, and nothing will happen. Now, despite her boldness, she never offended him. It is still surprising to me how somebody can be so vocal, yet nobody sees that person as a threat. Praise the Lord. Hallelujah. So most of them do will impact
positive impact in the lives of others. From the very first time I came to Okpuje, she impacted my ministry. And I can confess that my ministry at Okpuje was a very smooth one. And God used her as a mighty instrument. I have not seen, I am yet to see a family follow their church the way the husband and the wife love their home church. I have sat in many places, but I am yet to see a family that is so sold out to do what will benefit their own church as I have seen in this family. At the end of the day, Ogechukwu Ayogu, and all we can do is to say glory be to God. Ebere bona Chineke ga-akasi ezinụlọ ya obi. Ebere m ọzọkwa bụ na ozi Chukwu ji ya je na ndụ ndị mmadụ, ụmụ ya na ụmụ ya ga-aga n'iru irite uru ya wherever they are. In the name of Jesus Christ. And another prayer, but that God will raise other people that will be better than she was in St. Peter's and in Okpuje as a whole. God bless you. God bless you, sir. Onye nwe nara ekele n'aha Jizọs. A na-akpọlite maọmị anyị, maọmị Ruth Obodo, maka ịgbanwe nke ya. Praise the Lord. Okwu m ga-adị n'aka eke maka na anyị ma na ogologo okwu adịrọ mma n'ụka mbụ. Ihe m na-ekwu maka mama anyị Victoria. Na ọ bụ ezie na mụ na ya nọ nwa eke mgbe. Mana nwa eke mgbe mụ na ya nọ, o nwere ihe o mere pati. Ma ọ dị Ayogu. Ọ bụ onye like ije ozi Chineke. Arụ anaghị mụọ Lady Ayogu mgbe anyị mere ụka nne Mother's Sunday. Mana agbanyeghị na arụ ji Lady Ayogu, ọ hapụrụ o buru arụ a wee bịa anyị mechaa ụka nne. Ị na-enye iche na ọ dị healthy na ịmara na ezigbo arụ chie. O wee bige courage anyị megide ụka nne mejie gbasa ọlawa. Amarozi m onwe ọ bịara ụka ọzọ enwere m ike ichete. Mana ọ bụ onye nwere mmasị n'ikpere Chineke. O onye nwere mmasị n'ịsọpọtụ ije ozi Chineke ma ndị ozi Chineke. Anyị na-anọ ịbịa ileta ya, ọ na-anabata mmadụ nke ọma. Ịbịa ị ga-enwere ihe ị ga-eji wee laa. Ọma mgbado gị aka. Ọ mara ihe bụ ileta ndị ọrụ. Ọ mara ihe bụ ije ozi. Ihe na-enye m ọnwa ọzọ ọgụ editin enwere na chọọchị na-agbanyeghị ma na-arụ ji ya, a ga-agbarịrị mbọ ma midweek prayer. Anyị ma na ọtụtụ ndị mmadụ n'ala azụ a na-enwe mmasị ịbịa ya. O nwere nwatakịrị m na ya na-ekwu, ụmụ ya otu m na ya na-ekwu maka mgbe ọ nwụrụ. O nwere ofu onye bịa aka ọrụ m na o nwere mmasị n'inyere ụmụntakịrị ndị mmadụ aka na nyanwa n'onwe mgbe a nọgide maka na e nwere ihe a ga-eji wee jewe ozi. So wee nye gonye osi ya kedu ihe mere ya ji anọdụ ọnọ like this, nyasịa na ego ya ga-eji wee gote ọgwụ, wee je gonye ya ọgwụ eji akọ ọrụ ya wee malite were ejewezie ọrụ ahụ. Ọ na-ewute Chineke ọ ga-enyekwa ya ụdị mmadụ dị ka Lady Ayogu ọzọ. Ekpere anyị bụ Chineke ka o cheta St. Peter's, nye anyị onye karịrị Lady Ayogu. Anyị na-edile n'aha Jizọs ka Chineke gọzie n'aha Jizọs. Ị chọrọ ịkọ aka ikwuchi aka ike. Amen. N'ihi oge anyị ga-akpọlitekwa our brother Bro Collins ka ọ bịa kwuo ihe ole na ole. Praise the Lord. Praise the Lord. I'm Mama Yofma. And I hope I can control myself. Mama is the If I can
chọọchị gị mere m bere akwa na chọọchị nwanne m mgbe so ụmụaka ahụ na mama nọrọ ya maka mama know how to control ya ọ bụ na mma na-agba n'ogige mama ga-ekwesị to make sure that the children are well kept. Now, to know that things are going well. Umaka is always the bosom. Even though now Umaka mama not on home, but she's concerned about the future of the children. Often in our Bible, Okpuje, Jehoshaphat in Bemon again is so ndụmọdụ. Ọ bụrụ na ala azọ mkpọ ọzọ sị ya going back, kedu ihe na-eme? One of the person that encouraged me so much in whatever thing. Mama, you call me. Okpuje dey go no Otukuru God like her own. I'm not saying so that you have, but we know her. When they called me, I said, what? I couldn't believe it. Every time I come, I get better. Mama initiated so many things. For everybody, for every family. But it's well. Mama has done her work so well. We give glory to God. And we know that He knows the best. Our prayer is that Mama will keep resting in the Lord. And all the children should know that shall fought a very big battle. And I know by God's grace, every one of us will walk in that path. God will help all of us. St. Peter is crying, but God is consoling us. We pray that He will continue. But biko anyị ga-ahapụcha ọtụtụ ihe na-abata na-agwa ya ụbọchị esere na-agwa ya ebe ọ nọ n'ụwa niile na-asị mme mama so continue to rest in perfect peace, amen. chi ga-asa ebe a maka onye ọbụla ọ bụ eziokwu na mgbe anyị kwuru maka akụkọ otuto maọbụ akụkọ ịgba ala na ọtụtụ ndị ewelighị aka mana a na-ekwu ya ọtụtụ ndị mmadụ na-echeta ihe mama mere. So anyị ga na-aga n'ihu skip the anyị na-eje na page anyị na-eje na page 14. Testimony from the family. Testimony from the family. Because I na-akpọlite ezinụlọ. Agenda mo, ando daro ba yung dun, alon, okay, ogo mama chide, she's like my sister. We grew up together. So if there's anybody that know her, I think I'm the right person. So there's one thing that I've always hold very close to my heart about my mom is woman I'm here. Right from when the very small when they die, Oko go switch them go there. Near the name, near Yahoo, Bayan than Aqua. The Municoli alone, the Mapo. And then I think my one time, Open so then I went out.
But as we grow in life, I found out that PhD, that at every point, Mama will provide solution. She's always a solution provider. She has always been like that. There is always something believing God. Several times, Mama Labo, support system, with her. Somebody is challenged, or somebody is in need, somebody needs help. Mama will not mind, or some don't go in there. Lord, I am here, I solve a problem and now the type of festival. And sometimes somebody like me, I'll be a realist. I'll be checking. Now, one, because all the way goes through, government have Google 20 million, they really need daily care. I'll be asking myself, why should somebody just be living a selfless life? You have things you want to achieve, you are not rich at that good thing, but at every point, you are looking forward to solve other people's problems rather than focusing on your own. And that support system is what she has always preached for us, that we should continue with it, that we should hold it. And I believe that is what has worked for her. People love her, people appreciate her anywhere she goes, wherever she touches. And why is it so? Because she looks beyond herself. Nobo Basara Ndozo, Yue Ojenye, or Ikoishue Kwado Ndozo, Kohuna Hana. So, Mamo Mamoha, Obugaina Bomor, and Ekele Ogechukwu, at this point, everybody know here, know because of her. One other thing, very important, that I must testify about my mom is that no matter the situation, no matter the enemy, she always tell you that there is God. Even to the last moment, she will still passing message to us that God did not fail us. That God has answered prayers and God will always answer prayer. Because even though she died of this ailment, Mama has fought many battles. She has crossed bridges. She has gone across oceans. In this my life, I've seen her go under the knife more than 3-4 times. And she came out. What kills people? Some people may be healthy and they just go to hospital for one little thing and that happened. So we believe that it is her time and we give God all the glory that it ended this way, and we are all living here to emulate the kind of life that she lived. So to the glory of God, we know that Mama, where she is, that she's happy and she'll continue to be happy and she'll be at the right hand of God. Thank you. Amen. Amen. I'm encouraged this night. I wish na mom no so mara onye ọbụ na mgbe m bịara Okpuje na mama Anemaga onye nwe anara ekele n'ihe niile n'aha Jizọs. Anyị ga-ewe ofu onye sitere n'ezinụlọ mama. Ọ bụgo onye nwere ike inye aka ịgba ama ọzọ maka mama. Oh. There, Mama. You're welcome. And then very much imagine I need to have in Nini that and it's the mama and then I'm going to food, then the mama should. And not the first time when I had it. So get to put them normal food. And then I'm going to ask someone and do how? Also, we should wait. My cat was alive. Mama is so selfless. The Ishimo Matari, Akuma no, they may check when the guy 60 pounds in it.
iweta ihe na nọọsụ n'ime iche ikwuche oche ekele ọmara ndị mmadụ ma ọmara ndị mmadụ okpokpo nọọsụ dịkọrọ ọha nwa n'oge esuche gị mgbe niile ndị mmadụ hụ ahụ ọkara kasị ndị nwere mgbe nwere ego ọdịdị mana ọ bụrụ sacrifice ya so mgbe ndị mmadụ na-akpọkọ ahụ ka ọ nwere asị m na mamụ ọ na-adaghachi gị sọdụrụ from mmadụ na ego ọba na-akpọ na-azụ onye nkụzi nke ochie adaghachi mana emechara m ghọta na kama iji esogbute enyi na mkpa na obi gị ego were ka ya jere mkpa oge ebite ego gwọ nsọ bụ ihe tris level maybe ihe gbasara ndụ ihe ọ mara n'ọdị mkpa o ji ebite ego ma ọ sọ gị dere ya ntụrụ so ihe m ga-achọ ka mmadụ niile bịara ma be at least iwere n'agara abụ ịmara ka iji esite nye mmadụ aka ite n'ọjọọ ya bụ ndụ ma mma n'oge o nwere mgbe a na-ewe n'ọrụ nkụzi so ọ sụtacha ime ya digital application for the job ha dịkere digital ọkpọ mụsịmụ ya taa ofte ya kpọsọ mgbe ma hụ ihe dị ndị dịdịdịdị ọsọdọganya ga-abụ isi mụchi nsụka ya taa ọsọ na n'ebe domene ha dị n'ebe dị ọhụrụ ya bụ udoro mmadụ ọhụrụ so mbọsị ịwụ na ọrụ ya ba ndị mmadụ n'uru ma onye ọba amaghị ede application nye n'onye ọba ka eme ya bụ udoro mmadụ mama amụrụ o jee wee ka ya were pen nye akụkene onye handwriting ya na-emere meka nke ya anaga nsọ ikesiri wee ji ahụ ka esi dike ma o ji etechere elu ma eke nzu ji emechere lete dị ọrụ then ọ bụ spiritual person ọ na-aga nkirize TV na palọ which m ga-achọ na ebe kwaya adụmana nweta just one stanza abụrụ onye ike Istong nem no mahal panag di kude enyam jam pada kamu. Because semua nak kau nak feel no dapat mengganggukan. Mana ada dulu deep meaning, omer for that. Because here ni meje me, tekema di je behave to source. That teach ni, ne mama buat cuma jangan. Ia mah di je me wesig, no bom maga. So mụna onwe m gara gị na wọndazi ndị nyugoro n'ile ihe mechiri then n'ibe mgbe ike adịga na tụkwasịrị okwu mechiwu ụlọ asị na odile ya adị ngozi so my concluding thought dịka ya na onye tụkwasịrị obi na Chineke ọ bụrụ na ị mara ọ bụrụ na ị kụrụ anya ya kụrụogo tụkwasị obi na Chineke maka na anyị niile based on the anyị matara from her Thank you. God bless you, my brother. I got Bible 239. Bible ndị jikere onwe anyị maka ịnụ n'ọdụ okwu Chineke. Bible 239. Page 10
page 14 na service program mbụ nke ikpeazụ. Ezuchukwu, anyị na-enye gị ekele na mgbede a, na-ekele gị maka mama anyị na ndụ ọ dụrụ. Abụ anyị si na anyị na-agafe dịka kpakpando ụtụtụ, naanị ọlụ anyị ka a ga-eji cheta anyị. Onye nwe anyị, bịa zie anyị ihe anyị na-aghaghị ịmara n'oge a, ka ọ mkpụrụ okwu gị n'obi anyị, ka anyị wee nwee nchegharị site n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Thank you for joining our Okpuje TV. We are here live at Okpuje. That's where the Wake Mass is ongoing. Ana m ekele mmadụ niile n'ebe a. Tell us where you're joining us from. Tell us what you wish Mama. Say, may Mama so continue to rest in perfect. Nke a bụ just service of song. Amara m dịka echi ga-adị. Anyị na-ekele mmadụ niile ebe ọ bụla isi bịa. Ka Chineke gọzie gị n'aha Jizọs. Ana m ekele nwanne m nwoke bụ Venerable Sunday Dike. Ya welcome. Ana m ekele oriakụ ya na odozi akụ ya. Na-ekele the assistant choir director, Reverend Canon Izuchukwu. Ya welcome. Na-ekele ndị choir diocese anyị. O gosiri na mama anyị bụ onye nke jere ozi nke ọma. Ihe bụ isiokwu maka na oge adịrọ. Anyị na-asị n'udo eje maka iso na anyị na Okpuje TV. Na mkpughe isi nkiri na anọ amaokwu nkiri na atọ. Mụ na Victoria Ogechukwu jere Nsukka High School. Revelation chapter 14 verse 13.
m wee n'olu ka ọ na-esi n'eluigwe dasị dị akwụkwọ ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ n'ime Onyenwe anyị site n'ugbu a. Dee ka mmụọ nsọ na-ekwu ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọlụ zuru ike, n'ihi na ọlụ niile ha na-eso ha gaa. Toonu Chineke. Anyị na-ekele Chukwu maka mama anyị. N'ebe anyị gụrụ akwụkwọ anụnwa, ọ bụrụ ka anyị jekọwa etu o si wee dị background, mana anyị na-aga just direct n'ihe ọ gwara anyị. Ihe ebe m na-eche n'isiokwu bụ ngọzi na-adịrị ndị nwụrụ n'ime Onyenwe anyị, ka ha wee nwee ike laa gaa zuru ike site na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọlụ. Ị na-anya na njem nke mama anyị site na mgbe a mụrụ ya na mgbe ọ bụrụ mmadụ, ọ na-adọgbu onwe ya n'ọlụ maka ije ozi nke Chineke. Ọ na-adọgbu onwe ya n'ọlụ n'iji ndụ ya nyere mmadụ aka. Ọ na-adọgbu onwe ya n'ọlụ n'ime ka ozi ọma Chineke gaba. So na anyị adasị ekekwa mụnwa as a person, ọ bụ ihe ịma aka n'iru, maka na akwụkwọ nsọ gwara anyị na ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị nwụrụ n'ime Jizọs, bụ ndị nwụrụ n'ime Onyenwe anyị. Ana nwere ihe ọzọ kwuru ebe ahụ sị na ọnụ ha niile na-esoro ha na-aga. Ọnwụ nke mama anyị soro ya bụrụ ihe na-aba ama n'ebe Chineke nọ. Nsogbu ndị mmadụ bụ na ha mara na na-akwado ebe ahụ a na-ekwu maka ya bụ alaeze akwado n'ebe a. Ụfọdụ chere o nwere ofu nwanyị mgbe m bụ pastọ, Nsukka ka ọ na-abụ abụ. Ihe ọ bụ a na-abụ bụ ka ekporibe ndụ, ekporiche ndụ, amara ihe a ga-eme echi. Nwaanyị a bụ n'abalị ya ka ọ nwụrụ, ọ bụrụ ka akọ akụkọ. N'abalị ahụ ọ bụchara abụ a, ụbọchị ụka ejere nzukọ, o wee bụcha abụ a, n'abalị ahụ ka ọ nwụrụ. Abụ ya nwa na abụ na-ete egwu a. Ụfọdụ mmadụ na ebe a na ọlụ mmadụ lụrụ ebe a na-eso ya na-aga. Ana m ekele Chukwu na ọlụ mama anyị lụrụ so ya na-aga na-agba ama n'iru Chukwu. Amara m ụdị ọrụ ị na-alụ, maka na ọlụ ahụ anyị ahụgo na gwara anyị na ọ nwụrụ n'ime Kraịst. Akụkọ niile a na-akọ, agba ama niile gosiri ọrụ mama anyị rụrụ. Mụnwa na onwe m nwetara ya nwa obere. Ndị mmadụ ka mama anyị mụrụ atụrụ m mgbe na-asị m sọrị na m enwere lọk, na ọ bụrụ na mụ na mama anyị nọ na m gara ihu mara onye mama anyị bụ ọfụma. Ebere m akwa maka na asị m Chukwu, gịnị kpatara? Maka na anyị ekpere mama anyị bụ onye okwukwe. Even the last time anyị bịara kpee ekpere ebe a, all our hope bụ na mama anyị nọ na-adị mma, na ọdịgo mma. Mana n'agbanyeghị ihe niile
Chineke kpọrọ ya, enweghị ike ịjụ Chineke ajụjụ. Nwere onye ga-ajụ ya ajụjụ. Ịjụọ ya, gịnị ka ọ ga-asa gị? Ọ bụ ya ji mma jiri ji. Ana m arịọ ezinụlọ a, ọ bụ eziokwu ihe niile mama na-eme. O created gap, big gap, even in the church, St. Peter's. Mana o nwere ihe anyị ga-ekwu, n'ihe anyị na-ekwu bụ na anyị na-ekele Chukwu maka na mama anyị nwụrụ n'ime Kraịst. And o sigo na ndọgbu niile ọ dọgburu onwe ya n'ọlụ gaa zuru ike. Ekpere anyị bụ na mama anyị na-ezu ike. Ọ bụrụ na ị kwere otu a sị amen. Ekpere anyị bụ na mama anyị na ọ nwụrụ n'ime Kraịst. Ekpere anyị bụ na ọrụ niile ọ lụrụ esogo ya na-agba ama n'iru Chineke. Amarọ m ọ bụrụ na ị hapụ ọrụ gị ga-esokwe gị. Ọ bụrụ ọrụ ọjọọ ka ị na-arụ, ọ ga-esokwe gị. See Mama, a very beautiful woman. Say, may her soul continue to rest in perfect peace. Amen. Let the Victoria Ogechukwu Ayogu, Nee Obochi. Onye ọbụla ga-echeta na ya ga-enye account of his stewardship. Ị ga-ama na ozi niile ijere na ị ga-enye ụsa banyere ya. Lady of St. Paul. Ana m ayọ na Chineke ga-eme ka anyị nabata onye ahụ bụ Jizọs. Maka na Jizọs bụ ụzọ na eziokwu na ndụ. Anyị na-ekpe ekpere n'ụbọchị ọ ga-abụ ị ga-anwụ n'ime Kraịst, ị gaghị anwụ n'ime ekwensu. Ọ bụrụ na ị na-eje ụka, ihe anyị na-ahụzi kịta bụ na ọ bụ eje ụka gọma. Echepege nwere ike ikwu n'ọba arụsị, ọ bụrụ ya na-eche gị ma gị na-abịa n'ụlọ ụka. Oge erugo mgbe onye ọbụla ga-efe Chineke ga-efe n'ime mmụọ na eziokwu. Maka kwadebere onwe gị ọnọdụ na-akwadebe maka na ọlụ gị ga-esoro gị laa. Ọrụ mama anyị anabaghị izu ike. Ọ bụrụ na ụbọchị ikpeazụ ịnọrụ ka mama anyị nọ na ude ama ga na-agba, ude ama ga na-agbara gị. Ọba ama na ịbụ ezi mmadụ, ọba ama na ikpere Chineke n'ime mmụọ na eziokwu, ka ọba ama na ịbụ onye na-eje ụka na-aga ọmụ. Ka Chineke nyere anyị aka n'aha Jizọs. Ka anyị kpere Chineke. Nara ekele Chineke, onye ọka ọ bụ naanị gị bụ onye nwe ụwa n'uju ya. Anyị na-ayọ gị ka ndị niile n'ebe a wee n'okwu a n'ikpeazụ na ha ga-anwụ n'ime Kraịst site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Biko anyị akwade eba na ebere. Ana m ayọ onye ọbụla nọ ebe a biko ma ị nọ na mgbakọ ma ị nọ na mgbada ka anyị niile sonye na ebere a. Onyinye kachasị mkpa anyị ga-enye ezinụlọ bụ iche ha n'iru Chineke na ebere. Ana nwere ihe one na one kwesịrị ka eche na ekpere ka Chineke mee ka emume a bụrụ nke ga-aga nke ọma. Ọtụtụ ga-esikwa ebe a laghachi this night ka Chineke nye ha njem ọma. Ọtụtụ ga-esikwa iche iche na mpaghara Naijiria wee bịa echi ka Chineke nye ha njem ọma. Biko ana m ayọ ebe ọbụla ị nọ, ma ị maara ebe ma ị maghị ebe, biko ka ị sonye ka anyị guzo n'okwu anyị. Bulie ya elu, bulie ya elu, Jehova kachasị mmadụ niile elu.
onye kere ụwa kachasị mmadụ niile, ka anyị bulie ya, ka anyị bulie ya, n'ụbọ Jehova kachasị mmadụ niile, onye kere ụwa kachasị mmadụ niile, onye ọbụla bulie ya, ka anyị bulie ya, o Jehova kachasị mmadụ niile, onye kere ụwa kachasị mmadụ niile. Achọrọ m ebe ọbụla ị nọ bido kelebe Chineke maka onyinye o nyere anyị n'ebe mama anyị nọ, onyinye ụdị mmadụ ya. Kelee Chineke maka ntụ ya, etu ọbụla isi mara ya, kelee Chineke ihe Chineke ji ya mee mgbe ọ dị ndụ. Chineke ji ya metụ ọtụtụ ndụ aka. Chineke mere ka anyị mara ya. Ọ bụ onyinye Chineke ka ọ bụ. She was a gift that came from God. And at the appointed time, God took him back. Mana tupu Chineke akpọrọ ya, no mere impact na ndụ anyị. Biko ebe ọbụla ị nọ, mepee ọnụ gị kelee Chukwu. Kelee ya ka o si mee ka anyị mara onye dị ka ya. Kelee ya na ndụ o ji ya wee metụ aka. Ọ metụrụ ọtụtụ ndị aka. Akụkọ ịba ama ya agaghị ejedebe n'oge. Ka anyị kelee Chukwu na ndụ o biri. Ọkachasị na o biri ndụ ịmara Chineke. She lived a godly life, a life that brought glory to God. Ka anyị kelee ya. In the name of Jesus we pray. Amen. Ekpere anyị bụ n'aha Jizọs. Ọbụgo na ndụ ka mechaa gbasa, aka ga-enwekwa ọtụtụ ọgbakọ na ọtụtụ mmemme n'abalị a ruo echi. Ọtụtụ ga-esi ebe dị iche iche wee bịa. Achọrọ ka anyị rara ihe niile a ga-eme malite n'abalị a wee ruo echi na mgbede echi wee tinye n'aka Chineke. Onye ọbụla kpee ekpere si Chineke ya bụrụ onye isi oche. Ya mere onwe ya aha. Si ya ihe niile a ga-eme, anyị aranye ya n'aka ya. Yoo Chineke ka ọ chịa isi, biko mepee ọnụ gị kpee ekpere. Yoo Chineke ya biko chịa isi. Ihe niile a ga-eme banyere enimozu na akwamozu nke mama anyị. Let God take absolute control. Si Chineke ya mere onwe ya aha. Ya gosi ihe o ji bụrụ chi. Na ihe niile ga-aga nke ọma. Ask him to take over. Ihe tinyere ya bụ agụ n'aka adịghị mperi. Anything committed into his hand does not suffer any loss. Si ya bụrụ onye isi oche. Ekpere anyị bụ n'aha Jizọs. Ekpere anyị ga-ekpe na mbụ na ọ dịghị ihe ọjọọ nke anybody ga-akwado ime n'ọgbakọ nke ga-enwe isi. Kwubie ya na echiche ọjọọ agaghị enwe isi. Atụmatụ ọjọọ agaghị enwe isi. Nkwadebe ọjọọ agaghị enwe isi. Whatever, wherever. Ihe ọbụla bụ ihe ọjọọ will never materialize. Every evil plan, Amen, being orchestrated against it, let it be aborted. Amen, Anywhere you say ihe ọbụla bụ echiche ọjọọ. yes, Anywhere you say ihe ọbụla bụ echiche na bụ echiche Chineke. Ihe ọbụla Chineke na-achọghị na ọ gaghị eme. Kwubie ya, kwubie ya, kwubie ya. Ihe ọbụla Chukwu na-akwado ya agaghị eme. Echiche ọjọọ, atụmatụ ọjọọ, evil expectations, let them be aborted. Let them never see the light of the day. Bible so onye ga-ekwu ome nsọ ma Chineke ekwughị. Ihe ọbụla Chukwu na-asaịnụghị, it will not take place. Anyị eme n'aha Jizọs. Ana m aya ebe ọbụla were aka m ga-elu dịka anyị na-ekwubi okwu a. Anybody bụ echiche ọjọọ wee na-abịa n'ọgbakọ ma ọ bụ taa ma ọ bụ echi ka eluigwe gasa atụmatụ ya. Let the person be disappointed in the name of Jesus.
anybody who you hold to no be a car. Anybody let such a person be disappointed. Let heaven frustrate such a person. Every plan of the person shall be in vain, for God is not with him. Let them be disappointed. Let them be disappointed that may try to come with any evil plan. Let the intentions of the enemy be frustrated. Let their agenda be brought to naught. Let them be disappointed that plot to carry out evil assignment. And yet, Jesus. Every nook and cranny of Okpuje, that the glory of God will reign and flow. Amen. Every nook and cranny of Okpuje community, let the peace of God reign. Let the glory of God take effect over the community called Okpuje. In every village in Okpuje, Ebu Chineke Cheba, Ike Chineke Cheba. Amen. Amen. Jesus. Amen. When you can again also, Ike Kubio Konanya Kotu Iko Banana Brike Chineke Okpuje. Iko Banana Bam, Iko Banana Butengasa, Ike Nebute Okunoka, Anya Kotu Yano Chese. Oya kubia ya na anya kwatu ike na bu ike Chineke na ocheze ya. Ike obona bu ike Chineke na Okpuje anya kwatu ya. Ike esemoku, ike ngasa, ike okwu na ụka. Ike ihe mberede, ike ndị ntọrị, the power of kidnapping, we bring them down. Power of violence, we bring them down. Jesus. From any part of this country, Nigeria. Jesus. Jesus. Chineke gana beno ebe ọbụla Chineke ngwakọ ubi okwu na ebu n'obi Chineke ga-eme n'ezinụlọ gị kwubie ya. Ebu n'obi Chineke ga-eme n'ezinụlọ gị. Ike Chineke ga-apụta ihe n'ezinụlọ gị. Over your family, over your life. Ka ebu n'obi Chineke mesie kwubie ya na ebu n'obi ndị ọjọọ agaghị emesu n'ebe ị nọ. Ebu n'obi ekwensu agaghị emesu n'ebe ị nọ. Ebu n'obi ndị amụnsọ agaghị emesu. N'obi ebu n'obi Chineke kwubie ya. What God has decreed over your life will be made manifest. Amen. It will come to fulfillment. It will not be you can join in agreements. Anywhere you are all over the world, you can say amen to this prayer. Join in agreement. Reject them all. The Bible says, resist the devil and he will flee away from you. You can tell us where you're watching from, tell us where you are all over the world. We are here at Okpuje. We are the Wekip. That's the video service. It will not be a point, it will not be no joy, it will not be the arrogance. You can also share this link and this video to different parts of the world. Any family member and a poor John making it from the pit of hell. Any
n'igwe gbapụta ezinụlọ gị n'aha Jizọs. Onye nwanyị anyị arala ezinụlọ a tie n'obe aka gị. Ezinụlọ Scriptural Ayogu ụmụ ya niile ka anyị na-etie n'obe aka gị as your people. Bible sị na ihe ọbụla anyị kpebi n'ụwa na-ekpebigo ya n'eluigwe. Anyị ekpebie na ọ dịghị aka ọjọọ ga-emetụ ezinụlọ in any way in the name of Jesus. Amen. Ebe ọbụla a na-amụrụ ha anya ọjọọ, it will be in vain in the name of Jesus. Ebe ọbụla a na-akpara ha nkata ọjọọ, it will be disappointed in the name of Jesus. Anyị ekwubi okwu anywhere a na-agbakọ ọgbakọ ọjọọ megide ezinụlọ ndị na-agbakọ ya, they will remain asleep in the name of Jesus Christ. Onye nwanyị anyị ekwubi okwu mmụọ ntịsa, mmụọ ọgbaghara, mmụọ esemokwu, mmụọ ịnụ ọkụ, anyị eke ha niile agbụ, anyị atụba ya na ọkụ na-eri ebibi n'aha Jizọs. Amen. Achọrọ m nkwubi okwu na-emepe ọnụ tisie amen ike nke a na-egosi na anyị na-esonye. Mmụọ esemokwu, mmụọ ntịsa, mmụọ ọgbaghara, mmụọ aghụghọ, anyị eke ha niile agbụ, tụba ya na ọkụ na-eri ebibi n'aha Jizọs. Onye nwe anyị ọtụtụ ga-esi ebe dị iche iche wee bịa. Anyị na-ekene gị na ndị si ebe dị iche iche nata oredi. Ekene dịrị gị na njem ọma. Ọtụtụ ga-abịa echi, anyị arara ya tie n'obe aka gị. Onye nwe anyị okporo ụzọ ga-erubere ha isi n'aha Jizọs. Ihe ọbụla bụ mma accident, we declare them powerless in the name of Jesus. Anyị ayọ ka udo gị chia n'Okpuje niile, ka udo gị chia n'ezinụlọ a, ka udo gị chia n'ezinụlọ niile n'Okpuje, ka udo gị chia na akwamozu na enimozu a n'aha Jizọs. Anyị aralụ ndị niile bụ ndị eze nnatie n'obe aka gị Jehova. Dịka ha natara Jehova, ị ga-echekwaba ha n'udo. Onye nwe anyị, anyị ajụ ihe ọbụla bụ ihe ọjọọ, ihe ọbụla bụ ihe iti aka n'obi, anyị ajụ ya. Ihe ọbụla bụ ejemozi ndị ọjọọ, anyị ajụ ya. Onye nwe biko ka ichekwaba ha n'aha Jizọs. Daniel Obochi. Onye Chineke ga pray for you now. Onye nwe ebute m ezinụlọ niile nọ n'ebe a. Ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ anybody n'ebe a na-agabiga. Onye nwe anyị, ndị niile kere mmadụ agbụ n'ezinụlọ ha. Bible sị na ihe nka ka eji mee ka nwa nke mmadụ pụta ihe ka ọ laa ajọ ọrụ ekwesu n'iyi. Ndị niile kere agbụ ka etiji agbụ ha n'aha Jizọs. Amen. Ndị niile ọjọọ na-arụ ọrụ n'isi ha na n'isi ezinụlọ ha. Anyị ewere ọbara Jizọs nke na-ekwu okwu ka mma wee kagbuo okwu ọjọọ niile nke na-ekwu okwu na ndụ gị na n'akara aka gị n'aha Jizọs. Ebe Jizọs gara n'ili gbawa onwere onwe ya, ị ga-esi n'ọnọdụ gị wee binye nwere onwe gị n'aha Jizọs. Chineke gị ọfụma, anybody n'ebe a kagburu akara ọnwụ oge erughị eru. Bible sị na ihe Jizọs ji wee nwụọ n'ihi anyị bụ ka anyị wee dịrị ya ndụ. Anyị ji ọbara Jizọs wee na-ehicha akara ọnwụ ahụ nke dị gị n'egede gị n'iru. Nara ndụ n'aha Jizọs. Nara arụ ike n'aha Jizọs. Nara ọgụgụ nsọ n'aha Jizọs. Nara iru ọma n'aha Jizọs. Onye nwe gaa njem n'ezinụlọ niile nọ ebe a. Any family, somebody si n'ime ya wee pụta. Onye nwe gaa njem kpocha na nzacha. Ihe ọbụla bụ mkpụrụ ọjọọ sochapụ ya n'aha Jizọs. Ihe ọbụla bụ mkpụrụ ọjọọ ropụ ya n'aha Jizọs. Ebe ọbụla ị nọ, nara nwere onwe n'aha Jizọs. Nara nwere onwe n'aha Jizọs. Nara ntọpụ n'agbụ n'aha Jizọs. Nara bulielu n'aha Jizọs. Achọrọ ka itie amen kara aka ya. Loud amen. Achọrọ ka ịgụsi aka ike. Nara ekele Chineke na onye jikwara ngwa ọrụ. Onye nwe anyị, ị na-eme ihe ukwu, yara miracle worker.
Anyị mara na ekpere niile nke anyị kpere n'ọdịghị otu ahụ n'aha Jizọs. Thank you very much. You can sit down, sit down. Sit down. Make sure as you are joining this live broadcast that you click subscribe button if you are watching YouTube, so that you always get our notification button. Announcement. If you are also This following St. Peter's. YouTube, you can click the follow button to always get the notification, because we will also This go St. up Peter's. and come back again. Praise the Lord. You see a lot of entertaining videos in Okpuje TV. We always promote different diverse activities and events happening around in different communities. Church, praise the Lord. Biko, ọbụrụ m sekpụrụ anụ, enwere m ike isekpu ala. Maka arịrịọ a m chọrọ ịrịọ. Anyị ma na anyị nwere ọrụ na chọọchị. Nzacha na mkpocha maka ọlụ a na-alụrụ anyị. Ana m ekele ndị niile bịagoro ọrụ a, ndị rubere isi na Mọnde wee bịa, ndị rubere isi bịakwa taa. Chineke ga-agọzi unu ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Biko, anyị na-arịọ na-agbasa kịta. Ị ga-anajekute mmiri, wote mop, wote akwa. Nke a bụrụ ma honorable ga-eso onye ọbụla, honorable ama m ebe ị na-eje, ma nwoke ma nwanyị, everybody. Biko onye ọbụla ịbụ, ma ụkọchukwu ma ndị nwunye ụkọchukwu, anyị niile na-eji ọrụ kịta. N'abalị a, ọ bụrụkwa n'abalị ha, anyị ga-ere nju oche n'abalị a, mee ihe niile n'abalị a, maka na anyị amago na echi ọ bụrụ ndị Enugu Ezike ọsị na ya na-eme ụkọrọ. O nwere onye Enugu Ezike n'ebe a na ya na-eme ụkọrọ. Biko, kịta ka anyị na-apụ wee jebe ọrụ a isi ebe a. Amen, amen. Enwere m ike iri kasọk m jebe straight na chọọchị, anyị ebido ịrụ ọrụ a. Ma mma ebere enwere m ike yifu ya, yifu just kasọk. So biko, we'll go off and come back again. Anụrụ m na o nwere nri eshiere anyị. A sịkwana na ụkọchukwu a dị weekend. Anyị amaghị nri anyị ebe a. Anyị na-efu ya eje na chọọchị. Anyị nwere efere na chọọchị. Anyị nwere spoon na chọọchị. Everything is in the church. Ụkọchukwu adịrọkwa weekend. Mana isi na m dị weekend. Amago m ebe a na-ama akụrụ m good. O nwere mgbe m na-ekuzi nkụzi, ngwa nwata ekwe ọbụla na mpịa gị ihe Chineke